ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a ka unu nụ ka kọmuniti a na-akpọ Ụmụdimọma si wee kpọnata nwoke anụnwa a na-akpọ Alison Fasị nọ ikwu nne ya ka a kpọnatara unu ma na-atụ n'inu na ọsọ chụba mmadụ ọgbana ikwu nne ya na ya bụ nwoke kafa na-akọwa na ọ na-ata alụ na ọ na-egbu mmadụ na ọ chọrọ igbukpọsi vileji fa mana fa ekwuozi na ya bụ nwoke na ọ bụkwa na nwa dibịa ka ọ na-abụ na ọ na-eje agwọta ọgwụ wee na-egbu mmadụ fa wee kpọrọ ya wee kpọnata na ikwu nne ya bụ ebe unu fụrụ kịta afa nyabara ya ọmụ na ụmụnna Amandụgba bụ ebe bụkwanụ Fasị ibụkwana ikwu nne ya mana nwoke anụnwa nwekwa ebe emere ya intaviu ka anyị marụ na o gburu mmadụ ka ọ na o gbugho mmadụ sọsọ nwoke a ka akpọnata ana m ajụ ọ na ya bụ nwoke ahụ anụ nwaanyị ka ọ na-abụ na nwunye ya sọpọtụ ha n'ife ọ na-eme ya na ụmụ ya eji wee hapụ ndị nke ahụ wee kpọnata sọsọ nwoke a n'ikwu nne ya ka ọ na-abụ na ọ ha anụ nwaanyị o wee na-egbusisi ndị mmadụ nwa alejedirio na ama akwụkwọ m ọ bụrụ na ị ghọtara ife merụ ma na o nwere vidio ebe ị nụrụ emerụ nwoke intaviu nwoke wee kweta na ọ na-egbu mmadụ biko tinyere ya ọma gold na WhatsApp ka m fụkwanụ ka nya bụ ife si wee mee wee bịa kọọlụ ndị mmadụ na nke a m fụrụ ebe a bụ nke m nwetara wee sị ka m were ya kọọlụ unu ka unu fụkwana ife mere ebe anụnwa ọ bụrụ na nwoke anụnwa na ifefa kwuru bụ eziokwu na ọ na-egbu ndị vileji fa ịma na anya bụ nwoke ọdọkwọ nke ahụ adịchi ya ife anụnwa na-eme na ala Igbo kịta anụnwa ebe ọ bụla ịpụtara ozu ndị mmadụ agbawughị ọnya atọrọ onye egbuo onye a n'ime ọfịa ọkwa nwaanyị dị ime ka egbukwara n'ime ọfịa a na-aya ndị Fulani ka fa si egbusisi ndị be anyị na-eje aka ọrụ n'ime ọfịa na-atọkọrọ fa n'ime ọfịa ụfọdụ akwụ ụgwọ ahapụ fa a na-ayakwa ndị be anyị na-atọkọrọ ụmụnne fa na-egbusisi fa a na-ayakwa ndị nke ji egbe na-egbusisi onye ọbụla ebe niile ozu mmadụ ka onye kpọrọ onwe ya nwa afọ Igbo ya esi wee pụtakwa wee jee na-agwọ ọgwụ ka o wee gbukwa nwanne ya unu afọ na onye ahụ n'ụdọkwọ nke isi adịcha ya mma kedu ife ọzọ ọ ka na-azọ kedu ife ọzọ ọ chọrọ ka nwanne ya merie na ife a na-egbusisi ndị mmadụ ana ka a na-azọ ka ogene ọ bụrụ na ana n'Igbo onye Imo steeti gbadaa n'ọrụ ebe anụnwa otu vileji tọwọzi chakoo onye ọbụla gbara ọsọ ndị ya ije ebe ahụ jee were ana ka nkụ ọbụna n'Enugu steeti ijee n'ebe a ndị Fulani na-azọ ime ọfịa ka fa wee na-azụ efifa na-egbusisi ndị mmadụ iburu n'ọgwụ gị ahụ baa n'ebe ahụ na ana ka nkụ ka gụ na ndị Fulani jee mebie ka ịzọta ana ebe ahụ amakwe nke ihe esi wee nọrụ n'ife ana Igbo na-agba gara ị ka na-agwọ ọgwụ ka igbuo nwanne ọ bụkwana ị ka na-eme ụdị omume ahụ isi ya dọkwago mma nekwe ka esi wee chụnata nwoke a ọ nọrọ ebe a na-amụ a na-asị ya amụ gịnị ka ọ na-amụ oyi edofe ọnụ amana ọ na-amụ maka na fe etighi ya ife ka ọ na-amụ maka na akụpụghị ọbara n'ahụ ka ọ na-amụ na-akpọnatara ya n'udo ka ọ ghalụgoro fapụba ebe o ji ndị ya wee nata na ifefa na-akọgherizikwa ọgbatarụfa amakwa m ife na-atọ nwoke na ọ na-abụ na ọ bụrụ na ọ na-egbu mmadụ n'eziokwu ọ ka o je gbuwakwa ndị ikwu nne ya ebe eti wee nụta nne ya wakwa ife mfụ n'ihu akwụkwọ ka m wetara unu na ọ bụrụ na ịma ka nya bụ akụkọ si wee dị na-ịma ife merụ malụ ka o si wee jee ma na nwoke ọ na-anụ nwaanyị ka ọ na ọha anụ nwaanyị ka nwunye ya na ụmụ ya fa sọpọtụrụ ya ka ọ na fa sọpọtụghị ya eji wee chụpụta sọ nwoke wee gobe ya ọmụ wee si ya ngwa ya naba ikwu nne ya ka o jezie ebe ahụ gbubefa ya egbuzi n'afa nwa ime ka ọ magodu marụ ka m wee ka agbara ụnụ ya bụ akụkọ ọfụma ekenekwa m ụnụ n'ọkwọ nke m nụrụ umenene ka ino na so aya kpọrọ ole umenene de ha de tin ndu umenene gi so ha ju na anya na ahụ onye so case close di mo ma lachin ka go lo so gi baga si na very simple gi na I go to the hardest in number.
igwe so adịkwa amụ ihe ama ọ bụda ebe a wo dịrị anyanwụ adị amụ ihe ama sụkwakwa ha o agbakwala ahịa sụkwakwa ha eti usu bịa geenụ ntị bịa gekwanụ ntị o adị amụ ihe ama gekwanụ ntị o ebe ka ewu dịrị ojo gekwanụ ntị o kedu afa ndị a ihe a bụ ndị ụmụ Dimọma Ezisu nke Ụmụndụgba ma ndị otu ha ma ndị nne na nna ha kpọlatara nwa ha nwoke ka o merele ya bụ ụmụnna na-egbuchi ụmụnne ya na-akpa aka anị so ọ ya ka ha kpọlatara ugbu a ihe a dị ebe a mụ anyawara ya n'olu eji ha kpọlata ya na ụmụnna Amandụgba so anyị amara ihe ọzọ nwere ike ime na ya bụ ihe anyị na-afụ kịta so anyị sị ka elu nara nụrụ olu anyị ọha na eze nụrụ olu anyị ka Chukwu gọzie ndị na-anụ ihe a na-ekwu gọzikwa na anyị onwe anyị nọkwa mgbe a kpọlatara nwanne anyị nwoke a aha ya ebe ha hapụrụ ya bụ n'ụzọ ha kpọlaluteghị ụlọ ha kpọkara ha ụzọ ele anyị ugbu a ị ga-ahụ ka ha na-alaje ihe awụ ụzọ si Ezisu wee gaa Mukwu wee bata Ụmụnna ka ha na ugbu a ha na-alazi ana ya bụ nwa amadịkwanụ agawarago mkpa ya amazi ebe o tinyere isi so ndị Ụmụnna nọ ebe a ọ nọrọkwa ihe a na-ekwu ka a marakwa ihe a ga-emekwa ya bụ ọnọdụ ka o were dị mma ka Chukwu gọzie unu ọ ba na-ayọ Chukwu nwa nwa iwu na-ekwu Chukwu gọzie unu gọzie ndị nụrụ olu m gọzikwa na ndị ga-ekiri onyonyo a n'aha Jizọs amen.